Kịta anyị abido tinyere ihe ingredient n'ime ofe anyị na-esi. Kịta anyị na-etinye alụbasa. Anyị tinye nke ahụ, anyị etinye stockfish. Emechaa ihe ahụ, anyị bidozie tinyere okro anyị kọtụcha. Kiri okro nwa. Yee! Okro! Wow, ọ wụ egokwa okro nwa Igbo. Ọkwa okro Igbo ma nwa. Kịta anyị ebido tinyere azụ anyị shiri eshi. Ba m na-etinye ịra crayfish. Anyị etinye ngaji ịtọ. Kịta anyị na-etinye nnu. Anyị anaghị etinye nnu nne maka na nnu ọdụrọ mma n'ahụ. Etinye tinyere Maggi. Ebe bụ anụ turkey, anyị bido tinye ya n'ime ofe anyị na-esi. Wow, anụ turkey nke a magbukwa onwe ya o. Wow, Adanna, ị na-eme ọfụma. Papa Gidigba, ke nke ị na-eme, ị na-asa afele? Ngwa, na-ewofe. Ọ bụ obere ka anyị chiche ofe, so ihe anyị na-eme na bụ anyị na-eti akwụkwọ nri n'ime ofe. Anyị tichi ya, ofe emechego. Wow! Chai, Adanna, itekwelu nnekwu obi. Ndewo. Ndewo. Ka anyị banyere ofe, ka anyị gbatuo onye ma oche. Yes. Kee ka isi bụ nri Adaobi si? Ndewo. Ebubechukwu, iliwego? Ebubechukwu, ibidola iwego? Kee ka isi bụzi nri ahụ ị na-eri? Ọ dị mma. Ndewo. Daalụ. Nya bụ Adaobi shitelie. Oke nwa, kee ka isi bụ nri ahụ? Ọ tọrọ ụtọ rinne. Wow, ndewo. Papa nnekwu, iliwego? Kee ka isi bụ nri ị na-eri? Ngwa, sị na Adaobi ndewo. Maka na ọ ya shiri ya. Adaobi, ndewo, daalụ. Ịdụkwa obi aṅụrị na nri isi. Kee ka isi bụkwanụ nri isi? Ọ dụrọ njọ. Adaobi si na ọ dụrọ njọ. Wow, onye bụ ihe adụrọ njọ dị mma. Wow, Adanna be anyị, ị na-eshikwa chakachaka. Ụmụazị asịgo na ọ dị mma. Ngwa, gaanụ n'iru. Ee, ịkwa aka papa nnekwu si eli ọsịsọ. Ee, nekwe ka Ebube sikwa eli ọsịsọ. Oke nwa alachachago orie o, oke nwa alachachago orie. Ee, ọ Adanna laikikwa gị, ọ na-enye gị anụ mụ mụọ turkey. Onye bekwa Ebube. Ee, Adaobi laikikwa unu rinne. Onye bekwa Chidike. Chidike ịchọ, Chidike si na ọ chọrọ anụ mụ. Ee, unu na-elikwa ọfụma, unu na-eli ka ezigbo ndị Igbo, maka ezigbo ndị Igbo na-eli nne ndị Igbo, ha anaghị eli Indomie. Indomie ana m abịalị papa nnekwu nri. Agịdịgbọ m bịalị gị, ịchọ ka m bịalị gị nri ka ị ga-amali. Ngwa, libe na Ebube ma eli. Oke nwa elichego oli nke ya. Wow, number 1. Ee, unu na-eli ọfụma ka ezigbo ndị Igbo. Ndị Igbo ma eli nri ndị Igbo, ofe okro na ọgbọnọ. Ndewono. Daalụnụ, ụmụnne. Ekene m unu ọzọ. Unu afụgo ka ada m nwaanyị si wee sie nri kee ụmụnne ya na-elikwa nke ya. Onye mụta nwa bụ onye afọ Igbo, sụọlia Igbo ka oke anyị ghara ifu. Ịbụọ nwa gị afọ Igbo, ịkụzikwa elie nri ndị Igbo ebe ọbụla ọ nọ. Maka ka ọ na-eme ee anya luo onye ala, ka ọ na-anụ ihe ị na-ekwu, ka ọ dị obedient, ọ malụ na-esi nri ndị Igbo, ka ọ ghara ịdị na-eri Indomie Indomie, ka fa chetakwa ụlọ fa ga-aga, fa nalụ ụlọ fa dịkwa ka ezigbo nwa afọ Igbo, ka fa ghara ịdị ka ndị ọbịa n'ala nna fa. Ịkụzielu fa Igbo, uche fa ga-abụkwa home. Ndewonu. Nye na anyị akara ịfụnanya.